Hi, I'm Yvonne Mbanefo. This is another one of our daily dose of Igbo words and phrases. Today's Igbo word is akwa. Akwa means bed. Learn how to say it by repeating after me. Akwa. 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 You won't know how to say it unless you practice. Now we'll look at some examples of sentences using akwa. Ọ na-aza igwe e ji ekwu okwu n'elu akwa ya. Ọ na-aza igwe e ji ekwu okwu n'elu akwa ya. Ọ na-aza igwe e ji ekwu okwu n'elu akwa ya. Nke a bụ akwa ụlọọgwụ. Nke a bụ akwa ụlọọgwụ. Nke a bụ akwa ụlọọgwụ. Ha niile dinara n'elu akwa. Ha niile dinara n'elu akwa. Ha niile dinara n'elu akwa. Ọ na-edozi akwa ya. Ọ na-edozi akwa ya. Ọ na-edozi akwa ya. Akwa. Akwa. I'm Yvonne Mbanefo, and that was one of our daily dose of Igbo words and phrases.